Igbo bụ Igbo, ekelekwa m unu. Igbo ndị ọma m ji eme ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m ekene onye ọbụla ya mabala ụnụ mma ozugbo. Ọ mụa bụ nwanne unu nwoke, onye ozi omenala Igbo, nwoke gbana nwoke ha nkwụ enu dị na nwoke ọkanga. Ee, abịa m iwetara unu ozi dị oke mkpa. Ị ma na ọ na-abụ a na-ekwu ekwu a na-eme eme, ịghọtago? Ọ bụrụ na ị bụ nwoke ma ọ na ị bụ nwaanyị na ị na-aga n'ụlọ ekpere ma ọ na nke dibịa ajụ ese, e wee sị gị na ngị je meelu ndị aja anị be unu nni, na ngị je meelu onye ụwa gị nni, o wee bụrụ na ị nwetabere mma nwoke bụ ego eji eme ya bụ ife na efe ihe emere m nwanne m, ihe ejegote m ọjị Igbo gbara ịnọ, igote m nkwụ ọcha. Ọ bụrụ na nna gị ka nọ ndụ, ị ya akpọ nna gị, ibunye ya bụ nkwụ ọcha n'aka.